tie nwata mgbe e tinyere nwata obi agha. Ekele m Peter Obi mgbe ọ kpọrọ asambara maka na atụfuo azịza ụlọ ụtụtụ achọbe ya. A na-aka akpụkpa ụfọdụ a na-aka akpụ dịka o si gbasata ndị mgbagha ntajiri Peter Obi anya na ADC bụ ndị na-abịa na-agwa ha na Peter Obi bụ isi aka otu ndọrọ ndọrọ ọchịchị ha atọ na mgbagha. Taa Peter Obi bụzi onye NDC, anyị wee wọzie anya ele ihu ebe ADC ji azụ eje. Ọ bụ gịnị chụrụ Peter Obi na ADC? Ọ sọpụrụ nkwekọrịta ndị nnọchiteanya ala anyị dị iche iche nwere maka udo na ịdị n'otu Naịjirịa, ka ọchịchị ala anyị bụrụ ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria chi afọ 8, ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria achị afọ 8. Otu ndọrọ ndọrọ ọchịchị ndị na-eme nke ọma na-ekwere maka ya ahụ na ebe e nwere onye Northern Nigeria dịka onye isi oche otu, na onye Southern Nigeria ga-abụ ya ga-azọ ọkwa onye isi ala. Abịa nwee onye Southern Nigeria dịka onye isi, ọ bụrụ onye Northern Nigeria ga-azọ ọkwa onye isi ala. Peter Obi kwenyere na mmadụ anaghị abụ nwata na-anọ so gbue dịka o si gbasata South East ala anyị, kọrọ ka ya si wee jekwu Senator David Mark, onye isi oche otu ADC, ma chekwuo na nke Alhaji Atiku Abubakar bụ onye chọnatara chi ala anyị n'ụzọ abụla ụzọ, sitegodi n'ịzọrọ ADC ọgwụ onye isi ala, wee kpere ha ire ka ha nye aka mee ka ADC nye mpaghara Southern Nigeria ohere ịzọ ọkwa onye isi ala Nigeria. Peter Obi mere nke a maka nkwenye na ọchịchị ala anyị ka dị n'aka Southern Nigeria fọdụrụ afọ 5. O mere ka amata na ịjaba oku na ụdị ire ya kpere ha lara ha na ntị ịkpọ. Onye ụlọ ọgbakọ etiti House of Representatives bụ Honorable Ifeanyi Uzekwe kọrọ na ihe ọzọ so mee ka ha soro Peter Obi hapụ ADC mana Atiku Abubakar ezoghị ọnụ n'ikwu na ọ bụ na be ya ka a nọrọ guzobe otu ADC, na ọ bụ ya nwe ya bụ otu, na ya bụ ọka ome nke ya bụ otu. Dino Madleya sibụrụ asị ọcha megide Peter Obi, wee nọrọ n'okwu nke ya kwuo na ihe Peter Obi chọrọ bụ ka enye ya ọkwa ịzọrọ ADC onye isi ala Nigeria na-azọghị ya azọ, otu esi mere ya na apụga mgbe ọ zọrọ ọkwa ịchị Anambra steeti, otu Atiku Abubakar si nye ya ohere ịbụ osote n'ọkwa mgbe ọ zọrọ ọkwa onye isi ala Nigeria n'afọ 7 gara aga, nakwa otu esi mere ya n'otu LP Labour Party n'afọ 3 gara aga n'oge ọ zọrọ ọkwa onye isi ala. Mana ọ bụrụ ma ụdị nke mere na PDP n'afọ 4 gara aga, oge ha zọrọ ọkwa onye ga-eje otu ha
zọọkwa onye isi ala Naịjirịa mgbe ejiri ego dọla gbanwee naira echie wee gogbo ndị bịara iso mee ya bụ nhọpụta gụpụ Obi maka na ọ naghị atinye aka n'ihe ruru inyi dịka iri ngarị maọbụ inye ngarị. Peter Obi anaghị enye shishi maọbụ tọrọ maka ihe rụrụ arụ. Ebe ọ bụ na Peter Obi ahapụla ADC n'ụdị were anya n'ọbụ maka mmegbu megide ndị mpaghara Southern Nigeria tụmadị mpaghara zone South East. Anyị mazi na Atiku Abubakar bụzi eke nwa ọhịa na ADC. Anyị wee na-ekwuzi mgbe oge nhọpụta ruoro ka anyị mara ka ọ bụ ndị mpaghara zone South West, South South na South East kwenyere na ọ na-achị ịnara ha ihe ruru ha ga-atụnyere ya, ka ọ bụ ndị mpaghara zone North West bụ ebe ọnụọgụ ụmụ mmadụ kacha nke ibie ma e wee tụnyere zonu ndị ọzọ n'ala anyị, bụkwazi ebe osote Peter Obi n'ọkwa bụ Rabiu Musa Kwankwaso ka ọ ga-abụ mpaghara North Central na North East ebe ndị hụrụ Obi n'anya na-abawanye. Ekwana North East ka Adamawa steeti dị, bụ steeti Atiku Abubakar, ebe aka na-achị ya bụ steeti tinyere isi na APC n'oge na-adịbeghị anya, ebe nwa Atiku Abubakar sịrị na ofe nne ya tere adịghị ụtọ banyekwuo APC. Ọ na-abụzi anwụcha agbakọ maka na enyo m wee hụ ka Atiku Abubakar dara nhọpụta maka ọkwa onye isi ala nke ugboro 7 maka ekweghị nghọta na ngwere nọta aka na-agụ ghọrọ aghọ. Abụ m Chukwuma Ogbonna, onye nke m. Kedu ka ozi ụga si masị ma ọkụ osi masị gị? Biko mee ka mata n'ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.